Igbo bụ Igbo mma mmanụ. Ekene m na-agarụ nwoke na-agarụ nwaanyị n'ụbọchị taata abụọ ahịa afọ. Ya, ahịa afọ. Wee sị Amaka mere nwoke mekwarụ nwaanyị. Onye na-ekene ọnụ bụ Chi Nọnso Ezinwa Anaedo. Na Akajiọfọ ugwu ọbara tụle dibịa. O nwere obere nkụzi nji wee bịa taata nsị ka etinye ọnụ. Ya bụ ajụjụ mmadụ jụrụ m na inbox, na WhatsApp inbox na-efia. Nsị ka m wezie wee mee topic anyị ga-eji wee nọrị na mgbede a. So ya bụ isiokwu bụ maka ndị ichie, maka na onye ahụ jụrụ ajụjụ sị na ọ bụrụ na ya na-achụnyere ndị ichie aja, ndị ichie ebe nna ya, ọ bịa sị na ya ghọtara na ndị ichie bụ ndị nna ya fa nwụrụ anwụ na-anọghọzi ndụ, ma ndị uncles ya. Ọ bịa na-akọwara m, ọ sị na o nwere some of his uncles ya na afa na-adịrọ na mma ha wee nwụọ. So ajụjụ ya wee jụrụ ma ndị uncles ya anụ ahụ esokwu na ya bụ ndị ichie, nafa esokwu na ya bụ ndị ichie. And ọ bụrụ na ha so ya na-achụnyere fa aja, otu o si wee bụrụ na ya na fa adịrọ na mma, fa wee laba mmụọ, na kedu ka mmekọrịta ya na ha ga-esi were adị ma ya na-achụnyere ha aja. Ya bụ ajụ onye ajụ. Nke mbụ bụ na anyị ga-aghọta esemokwu mmadụ na ibi ya. Ọ naghị egbochido mmụọ ọrụ. Esemokwu mmadụ na ibi ya. Besides, the reason iji achụnyere ndị ichie aja bụ maka ka adị mmadụ n'etiti gị na ha wee siwanye ike. Na-aghọta na by ndị ichie, anyị na-ekwu okwu maka ndị ichie n'ọdịnala omenala Igbo. Anyị na-ekwu okwu maka the ancestors of the land. Ndị ichie extends to many generations past, many thousands and millions and billions generations past. Ka ha na-abụrụ nwoke, ka ha na-abụrụ nwaanyị bigoro n'ala ahụ, ebe ahụ nke nwa nọ kịta, fa bụ ndị ichie. Ndị ichie cuts across many ancestors. Ma ụmụ alụkwa na ọbụla onye bichara na ndụ nwụọ, ọbụla onye ichie. Ọbụla onye ọbụla bichara na ndụ nwụọ. Biko nọ na live program akpọzina m. Ọbụla onye ọbụla bichara ndụ nwụọ bụ na ọbago na ndị ichie. O nwere ka anyị esi wee ghọta ya. Ịma na-abịa na Christendom, na Catholic Church for example, ndị ichie follow the saints of the church. Let me just use it to illustrate. Ọ na-abụ mmadụ nwụọ na Catholic Church, abịa based on otu onye ahụ si wee bi ndụ, abịa na-atụlesị ka amarụ ma onye anụwa enwere ike ideba afa na the list of ndị akpọrọ saints
a na-atụlesi ọ na-aga through a lot of process. Ọdịnala Igbo adịrọ like that. N'ọdịnala Igbo ọbụla mmadụ ya pụta sị na onye dị otu a nwụrụ ọnụ na o sogo na ndị ichie, ọbụla mmadụ na decide. Ọbụla it is not human politics or human decision. Ọbụla mmadụ niile nwụrụ na abụọ nọ bara n'obi ndị ichie. Kama a man, it is not your decision or it is not your judgment. It is not your judgment. Okay, bịazie na-asị okay onye anụ nwụrụ, hey na onye anụ n'obi ka ezigbote ndụ, na onye anụ n'ọwụ onye ichie. N'anya nke gị ka ị na-ekwu. In your own analysis and judgment ka ị na-ekwu. Ma ọ bụ isi nnọọ na onye anụ nwụrụ n'ụtụfị akwa, na onye anụ na ajọ ndụ ya, na obili ajọ ndụ, na onye ya eso ọkwa na ndị ichie. It is not human decision. It is not human judgment. Maka na ka ị na-ajọjọ ọbụla ngwa uchikele onye ahụ na tupu mmadụ abaa n'obi ndị ichie, onye ahụ alụchago ihe the purpose ma o ji ma wee bịa ụwa, wee pụta in the physical form, ọ lụchago ya wee nọzie n'obi ndị ichie dịka nkwenye anyị n'ọdịnala omenala Igbo si wee dị. Wee nọzie na ya obi ndị ichie na mmụọ wee na-enekọtakwa anya na ezinụlọ ebe o si wee bụ. Onye ọbụla biri na family gị wee mechaa na o nwere some traits onye ahụ hapụrụ behind wee na mmụọ. That traits here, that radiation, that traits onye ahụ hapụrụ wee na onye ahụ the connection link. Meloji anyị ji agụnye onye ahụ na ndị ichie ya bụ ezinụlọ. But in the real sense of it, onye ahụ ọbụla ọkpa nsọ be nna gị aka ọgwụ ndị ichie. Let me analyze. Na mụ abụchighị nọ nso na abịa nụ m ụwa mbụ m bịa n'ikwu nne m ka m biri. M wee mechaa wee na-yigharịa awọrọ wee yipụ akwa nyi wee yigharịa akwa ọzọ wee jezie pụtazie bịazie na be nna m ebe. If at the end of the conclusion of my existence here on earth, I eventually go to obi ndị ichie, kelebi ya na-agụnye m na mụ bụ onye ichie, ya na-agụnye m na be nna m ka ya na-agụnye m n'ikwu nne m. So ihe anụ abụọ herbs m prepare na ifia. Herbs maka arụ ike. Ya ọgwụ arụ ike, I prepared it myself. Mba agwụkpalụ m maka mgbe anọ na o nwere ka ahụ si mee m kpata na m abịa live video some days ago. So I had to go into herbs. Mba agwụkpalụ m kpakọsịa sie ya, and this is what I have. I'm taking it, and ever since I started taking it, I have regained my strength. I have regained myself. You understand? Ike dị na herbs, ike dị na mgbọrọgwụ. Na mkpa ifia maka mgbọrọgwụ adịla ya na mkpa ifia. Ike dị na mkpa ifia. So o wee bụrụ ya na now abịa n'ikwu nne m ihe anụ na-akọwa na ebiburu m n'ikwu nne m wee mechaa lọkwa ụwa na be nna m ebe a, mana ofu onye ahụ ka na-eje njem a. Ofu onye ahụ bụ ihe na-aga njem a. The same soul but different physical, but different onye ụwa, but the same chi. Ahụ maka ndị na-asị na onye ụwa na-achị iwe ofu ife. That is not the argument m bịara imeta. The same chi but different onye ụwa.
n'ụwa nke gara aga na onye anụ wee na-afụ na onye ụwa ya na-afụ na bụ Ezinwa Anaedo biri n'ikwu nne ya. Wee mechaa o wee jee yigharịa onye ụwa this anụ ị na-afụ anya na wee jeje yigharịa ya, which is just a costume. Ihe ya na-afụ bụ costume ka iyi ha. Wee je yigharịa wee yirizie nke a na wee pụtazie wee wụrụ na be nna m. Onye uwe change go. Onye ụwa nke ahụ biri n'ikwu nne m dị iche na nke a biri nọ na be nna m ebe a nọ. Mana the same chi biri na nke ahụ biri n'ikwu nne bụkwazi nyanwa nọkwazi n'ime nke a na. Maka ọnụ ndị na-eme argument chi na onye ụwa nọ ofu ife nke nwa na ibe enwe m a na-akọfusi akụkọ. So abịa na eje n'ikwu nne m, ndị ikwu nne m na-agụ ndị ishi ebe fafa ya na-agụnye m. Yes, fa ga na-agụnye m that shim biri with that onye ụwa not there, because I left some of my traits there. Wee mechaa wee shi atazi ebe nna m. Efo ka ndị ikwu nne m na-agụnye m as ICHIE n'ebe ahụ. Abịakwazi ebe nna m ebe a mbichakwa nke a nnọfọ a na-agụnyekwa m as ICHIE ebe a. Efu na ihe a na-agụ as ICHIE bụ onye ụwa, not chi. You understand? Onye ka nju agbaghị na the same personality, the same chi, the same person nwekwara ike ịbụ onye ICHIE in different families. Ịghọta kama na ihe a na-enejegala anya wele agụnya bụ ICHIE bụ that physical, that onye ụwa biri n'afọla anya in that family bishanụ wee na. Ma ana m agwa na ọ bụla onye bisha na ndụ na ọwụrụ na ọjọọ nọ ndị ICHIE na ndị ICHIE bụ ndị attained the perfection. Lụchagoro ihe ha bịara wee lụ. They have attained the union with okike, with Chukwu okike. Of our ndị ICHIE. But it is not our own judgment ka ị bịa judge ba. Maka ngwa wee na-asị na uncle oge nwụrụ mana gị na ya adịla mma mgbe ọ nọ ndụ because of na ọwa ajọ mmadụ. Ma o sosikwa na ndị ICHIE nwa a na-agbọ ebe ọ na-obido dịka ndụ a na gị na ya adịrọ na mma. My brother, it is not your own judgment. Onya mere ị na-emerụ ndị ICHIE ebe nna gị ife. Since m matachara ife a, m na-emerụ ndị ICHIE ebe nna m ife adịm akpọzi afa. Adịm akpọ mkpọ nka adịm emekaizi ya. Chọsi ihe mma na ọ bụ ndị ICHIE ebe nna m ka m na-emere ife a ọgwụ. Fa amazi onwe fa. Ma Okeke nọ na fa, Okafọ nọ na fa, Okorie nọ na fa, Okonkwọ nọ na fa, they know themselves. Maka na o nwere ike eje nje kpọwa by ndị ICHIE, o nwere ka akpọwa m nna m maka na ọnwụgo, akpọwa m afọ ewe ọnụ mmụọ, akpọwa m eze nwade nna m ọnụ mmụọ, akpọwa m ibieri, akpọwa m ezi mmụọ afa, akpọwa m ndị ọkpasarafa, akpọwa m ịmago wee na-agazi na ụmụnne ha gasị. Nwere ike na-akpọ, o nwere ike those names ị na-akpọ, they may not have attained the status of ndị ICHIE based on the judgment of mmụọ. Therefore, adị m ejizi ike akpọ those names. Just ihe na-eme ebe ọnwụ na ọjị ka m na-agọlọfa asị m ndị ICHIE ebe nna m ọnụ ka m na-agọlọ ọjị. By that house, that general name ndị ICHIE, they already know themselves. It's just like somebody na-emerụchi ife wee were afịa si chi m nke ka m na-emere ife a. That time chi ahụ ịkpọrọ afa as far as ịkpọrọ ya chi gbaa afa gị, chi ahụ ịkpọrọ with your name is already connected. Ọ mago onwe, ọ mago n'ọnya ka a na-emere ife ọ bịa n'ala aja.
instead of ịga gbawa a specific name. Although ihe mbịa ikuzi abụọ maka chi, mana ọ na-abụ na-ekuzi ana m emekwa reference to chi onye ụwa because onye ụwa gị bụ that radiation nọ na ndị ichie na-ekwuchitere ụwa ọnụ gị. Onye ụwa gị ka m gwakwa gị ya, enwekwa ike a na-agba gị na onye dị otu a lọrọ gị ụwa. O nwekwara ike onye a na-asị lọrọ gị ụwa nwere ike ọ bụrụ na ọ bụ trait ya bụ ife ibu, trait radiation ya bụ ife iji wee pụta, mana ọ bụrụ na ọnyanwa bụrụ iri, ọ bụrụ na ọsọ orie nọ n'ime gị. Ihe a nụnwasịrị ike nghọta, and ọ ya confuse a lot of people. Ihe a na-akpọ, that's why eji asị na yes, ọ dị possible na o nwere ike mmadụ na-abụ na-eto na ịnọ agba agụ a na-agba ha n'ofu onye lọrọfụ ụwa. Ọ dị possible because of that radiation. Radiation is ray of light, just like the sun. Ịma anyanwụ na-abọnite otu a, the ray, ọnya, the ray, the energy, the rays of the sun, it spreads across. And as many people as possible can actually get connected to that ray of the sun. They can get connected. They can tap into the energy of the sun, as many people as possible. But it does not make them the sun. Do you understand? Anyanwụ na-efolo. Mmadụ niile nọ n'ụwa nwere ike tap into the energy of the sun for one purpose or the other. They tap into the rays of the sun for various purposes and uses. But that does not make them the sun. It does not make them the sun, or from the rays of the sun doesn't make them anyanwụ. Na anyanwụ nọkwala onwe ya ebe ọ nọ. So in most cases, a na-agba gị n'onye dị otu ala go, o nwere ike ọ bụrụ the rays of the soul of that person. The ray, yeah, the light of the soul of that person be ife tapụrụ wee bụ ife so your soul, your chi tapụrụ wee pụta ụwa. Then you pụtazie agbazie afa a na-afụ the radiation of that person iji energy ya wee bịa, iji radiation ya or rays ya wee bịa. Maka na nke bụ eziokwu bụ na o nwere ndị biri na be nna gị nwụrụnụ na-anọghọzi ala ụwa because of what they have completed their mission on earth. Mana a ya amụ somebody na family ya, onye ahụ eje n'afọ a na-agwa onye ahụ na onye ahụ lọrọ ya ụwa, asị ka ọ bụchaghị 100%, although iwe ike isi na ọwa eziokwu. But in the actual sense of it, ọ bụrụ na onye ahụ bịakwala ụwa, kama na radiation ya ka chi onye ahụ a na-asị na onye alọrọ ụwa ji wee bịa. Agbazie afọ a na-afụ ya. I don't know if you understand. Ihe a na-ekwu taa o siri ike nghọta, mana anyị ekwu na ya maka na ife mmụọ ọbụla ọdụrọ as easy as ABCD. If I have I prefer it far than almost poison I need in a pharmacy. And if I need to say in a pharmacy or poison. Poison, slow killer. On your can let's say in a pharmacy. So we bolo nya ihe do n'ụwa. So no onye ụwa gị bụ that ancestor iji radiation ya wee pụta ụwa na-anọchite anya gị n'obi ndị ichie.
o nwere a lot of reasons nwere ike na mmadụ nwụọ ọ bịakwa ụwa ọ lọkwa ụwa ịghọta in full asị na onye a lọrọ ụwa nke a bụrụzi na snow radiation or whatever na onye anụ anụ o jere wee shigatakwa ịghọta nwere ike abịa ofu onye ahụ nwere ike agba afọ a na-asị na ọ lọrọ mmadụ ise ụwa mana atọfụ mmadụ ise ahụ nwere ike ọ bụrụ na ebe obi ebi kpọmkwem bụ n'ime ofu atọfụ mmadụ ise a na ndị ọzọ ọwụ just radiation ya ka ha ji mana obi ebi n'ime ofu in order to accomplish the mission ka fọrọ o were onye ahụ wee lụọ ọrụ ya and mgbe ụfọdụ kwa ife na-emekwa na mmadụ nwere ike ije ịlụ ụwa radiation has scattered among spread among many people across many people bụ ka o wee nyere onye ahụ aka wee serve ọka ma ọ nọ enwere heavy kama abịa spread ya ọ na ihe ka mmadụ ise ka ọ lọrọ ụwa ji radiation ya mmadụ ise ahụ o nyere ya aka to solve or resolve the karma maka o nwere ike ọrụ ụwa sọsọ na ofu o siere ya ike to offset the karma therefore ọbịa spread ya ịghọta mana o spread godi otu ahụ ọ ga-enwe na nri ofu principal ya n'ime ka obi ebi ma ndị ọzọ just a little portion of it ị just like otu anyanwụ si acha ịma na ebe a nọ kịta anụwa ndodo ebe a anyanwụ anaghị acha ebe a direct ịghọta I'm not even say okay the sun ọ dabago mana ebe a nọ the as in direct light of the sun is not here with me but the what is it called the light of the sun that is generally illuminating is reaching here but not directly. So otu anụwa ka ihe anụwa dịgasị gbasara ịlụ ụwa ndị ichie onye ụwa chi all these things so na ndị ichie obibe nna gị bụ ndị ahụ bigo na obibe na be nna gị ndị tọrọ ntọala wee rụchacha wee accomplish their mission sometimes ndị ichie na-abụ maybe na onye anụwa na be nna ya ka ọ nọ wee lụọ ọrụ ikpeazụ ya ọ go ụwa many places wee eventually wee bịazie n'obibe nna gị ebe ahụ ka ọ lọrọ ụwa ikpeazụ wee bicha ndụ wee narị ya nawazie n'obi ndị ichie abịazie na-agụnye ya but just like I said, it's not your own judgment to decide who is awarding the onye ichie ma onye na-adịrọ award ihe oke na ọrụ dịrị gị bụ ka ị na-emerụ ndị ichie ife just nọọ ndị ichie ebe nna m ka m na-egbulu ọkụka nọọ ndị ichie ebe nna m ka m na-agọrọ ọjị nọọ ndị ichie ebe nna m ka m na-emere ihe dị otu a by that virtue after afọ ahụ ị kpọrọ nnọọ ndị ichie be nna gị and connected with your name aja ahụ ịchụrụ aga na whether ma gị na ma your uncle nwere ọnụ ma gị na na mma ma ọ na-adịrọ na mma it doesn't hold any water maka na nke ahụ bụ human weakness ọ dịrọ na mmụọ all human weakness ogo na o nwere any effect or impact na mmụọ ya adụ mmadụ n'etiti gị na ogo na o nwere any impact ịghọta then eruzie aja site na aja anyị na-achụ n'ihe ndị ọzọ a ga-enwe bridge to unite and aja anyị na-achụ ndị ichie amarugo ka ha esi wee direct ya to the worthy people akpọrọ ndị ichie ọ bụrụkwa ofeke ọ na-anwụ n'ezinụlọ ọwụ n'ọghọ na ndị onye ichie asị ka ọ because ofeke na-akakwa nka chaa isi awa nwụọ ọnwụzie ya na-akpọ ya n'ọgwụ onye ichie mana onye na-enwe ọdụ anyway it is not our human judgment ọbụla it is not for us to judge
So where would I hear gbasara ndị Ichie? Then how to relate with ndị Ichie? Okay, chetakwa na abịa a na-ekwu maka ndị Ichie. A na-ekwu maka ndị Ichie. Enwere nwoke nọ na fa nwee nwaanyị nọ na fa. Maka na ọ na ife kwuru ife akwụdebie. Na ife ọbụla a na-akọ mana nwaanyị adụla ya n'odo ezu oke. A na-enwe Ichie nwoke, Ichie nwaanyị. Ndị nwaanyị fa ka a na-akpọ ndị ụmụada na inyom. Ụmụada na ndị inyom. Inyom ndị. Ma ọ bụ ụmụ ọkpụ na ndị inyom. Ụmụada ma ọ bụ ụmụ ọkpụ bụ ụmụ nwaanyị ndị a mụrụ na that family. Ndị anọpụrụ di ma ndị na-anọpụrụ di. Because ọ bụrụ iwu na nwaada ya anọpụ di o. Ọ bụrụ iwu na nwaada ya anụ di. Ndị niile a mụrụ n'ezu na family ahụ bụ ụmụ nwaanyị ebe ahụ their major base. Na onye ahụ jepụziri ije di o ji wee bụrụ na nwaanyị wee ije di ka ọ na-eje ada ele nwaanyị ele n'ala Igbo o ji ije di onye jere ife emechakwa anata gboo na ụbọchị wurugbo ọ na nwaanyị nwụọ na be di ebunata ebe nna enyi ya maka na ebe ahụ ka o kwetara oke irrespective of ụmụ ọ mụrụ na be di ya ọ ije di ka o jere nwaanyị nwere ike nụpụ ọ dị anakọta asị na achụrụ ya na be di ya ọ nata be nna ya mana ifuru ka ọ nọ na be nna ya onweghị nwoke ma ọ bụ nwaanyị ọbụla ya asị na ọ ka ọ chụpụ nwaada na be nna ya ada anwa ya anwa ịnwa ya anwa nke na aja na agbara ya ọwụ nsọ ọwa alụ ịchụpụ nwaada na be nna ya ada eme ya eme mana ị nwere ike chụpụ nwaanyị na be di ya si ya na anya nawa ọ na-alụ onwe ya na ọ ya ana maka na ọ bụla be nna ya ka ọ nọ mana ọ na be nna ya ahụ they no born the person wey go come pursue am well possible ịnwa ya anwa agụ na mmụọ a na-agbariwa maka na ọwa alụ ka ọwụ ada achọpụ nwaada na be nna ya maka na ọ be nna ya ka ọwụ ịchọpụzi ya ebe a ka ebe ya agbaje so na ụmụada ụmụ ọkpụ fasokwazi na ndị Ichie they are the female arms of ndị Ichie then ndị inyom that is ụmụ nwaanyị anụwatara na that family in a way they are also part because their radiation is also imprinted on that land. You got that? By the virtue of ụmụ famụtalụ there, by the virtue of nkwa aṅụrụ n'isi fa as nwaanyị a na-anụ anụ. So their radiation enwere print there, they have left their print in the sand of that in the sand of that land. So they are also part. You got that? But I know na ba na-emerụ ndị Ichie ife a na-emekwala ụmụ nwaanyị ndị Ichie bụ ụmụ nwoke fa ụmụada bụrụ ụmụ nwaanyị na ndị inyom o nwere mgbe ụfọdụ ihe eje n'afa sef asị gị na ndị ụmụada be nna gị na-anaghị oke ụdịka ife anụ awa n'afọ ife ihe eme wee naluo okay, I'm gradually entering to how to attend to ndị Ichie iwe jee n'afọ wee so na ụmụada be nna ọ na-anaghị oke enwe ife ihe eme ị naluo igolo ọjị igolo nkwụ igolo nnekwu ọkụkọ nnekwu mother hen ọ ife ndị ụmụada na-eri ndị nwaanyị igoli ya narụ inye nna osi anya gbuola ụmụada nọ na obi ndị Ichie enyefa ọdọọkwa mgbe ụfọdụ ya ije n'afọ asị n'ọwa aka ohere ụmụada ịma na ndị ahụ ndị agha kpapụrụ ibu n'ezi ha anọghọ n'obi na ndị aka ohere na-akwa na-abasasị ife for one reason or the other
aja nke ha nwere otu esi akwa ya. Ọ dibịa ya achọ nke ahụ, akwa ya achụọ ya, eke ya ụfọdụ egbuo ya egbuo, ebupụ ya aịda na agụ ma ọ n'ezi. Ndị dibịa maka esi eme nke ahụ bụla ngụ ya eji aka ume. Mana nke ihe ya nke the other way around, asị nọ ndị ụmụada nọ n'obi, mana ndị ahụ ndị ya eruo ije golo ọjị, golo mmanya, golo ọkụkọ nnekwu, ije nya nna onye fa ogbuolu fa. Now n'ijero n'afa sị gị ma ọ bụ mebi ana m adị ekwube o, see, when it comes to ịchụrụ mmụọ aja, you shouldn't always depend on afa. Ị kwesịrị ịma na ihe ị kwesịrị ime. For example, ịchụnyere ndị ichie aja, o nweghị oge ịchụnyere ndị ichie aja faya ajụ anyị nalụ gị, maka ngwa na ya echi ọntị na ịgba afa agba ji emerụ ndị ichie ha tupu ime ya. You shouldn't depend on afa for ịma na ihe ị kwesịrị ime eme. Na ị kwesịrị ịnọ ịchụnyere ndị ichie nwe obodo aja, maka na ndị ichie bụ isi ọdịnala. Ọkwa ịfụrụ mmụọ niile, alụsị niile nọ n'obodo, onweghị nke ka ndị ichie. Ndị ichie nọ at the helm of the affairs. Mfanwa bụ the judge, mfanwa bụ the president, mfanwa bụ isi. Mfanwa ya asị mmụọ anụwa mgba lụọ ọrụ, mmụọ alụọ. Onwe mmụọ na-akụniri elu ọrụ, ndị ichie asị ya sit down, onwe ihe mmụọ ahụ ga-eme. Mmụọ enweghị any other option than to sit down. Ndị ichie wode nya mfanwa ihe jecha ọgwụ, mfanwa the foundation. Adaghị afanwa isi aka were agba ọrịọm, mfanwa isi aka. Adaghị afa were agba ọrịọm. So n'ije n'afa kịta anụwa, onye ọ dịrị ịchụkwa ndị ichie bụ the eldest living male of the family. Ọ nakwana na nkụzi ya nkụziri ụnyaa na nwanne ụnyaa ka ọ dị gana. Onye ọ dịrị ịchụkwa ndị ichie ma ibu ọfọfa ma enyefa nni bụ the eldest living male of the family. For example, n'otu a nna m ọka nọ ndụ, onye ọ dịrị ịchụkwa ndị ichie be nna m bụ nna m, maka na ọka nọ ndụ. Ọ bụrụ na nna m jewe ikwu nne ya, o jewe ikwu nne ya, then the next person in command abụrụ diọkpala ya, which is my eldest brother. Mana mmụnwa na dịka di obi ụlọ mbụ, maka na anụ ọna nwaanyị mụtasị ụmụ pụọ ọrịa obi, enwego ụmụ obi nke m, nwee ezinụlọ nke m. Abịa na ezinụlọ be m ahụ, ya bụrụ na nna m anọ ọzọ. In my own family of me, my wife, my children, I am now the nwadiọkpala of the family. Therefore, the onus lies on me maka ịchụkwa ndị ichie. Maka na ọ na-abụ nwata pụọ obi okelu mmụọ ikeji ị ga na-echukwa ha. Mmụọ includes ndị ichie, ị ga na-echukwa ha. Ọnya mere nju ya gwa ọnụ, ịpụla n'obi nwanne dọọ okwu ana na bewu. Ịpụla n'obi eburu nwoke ọwọ na ịnọ na nwaanyị na ịpụọ n'obi. The first thing ị kwesịrị ime weda ma ọwa ana obi nna gị nyere oge ka ị pụrụ ma ọ na-ana iji aka ugolu. Ihe mbụ na mbụ ị kwesịrị ime dọọ okwu ana na be gị ahụ. Raise a family altar. Raise a family altar. That okwu ana dọọ ya. Now the first mbụ na mbụ before whether me imego chi gị, whether me erugo awụ or whatever, okwu ana kwesịrị ịwụ the first mbụ na mbụ. Dọọ ya before maka okwu ana ya anọzi na ka mmụọ niile ọ na ka ha nọ. Set go the altar. Ebe mmụọ ndị ọzọ ya abịazi na-agbata na-ezute, maka na okwu ana bụ ebe ndị ichie na-anọ were aka ikpe, ebe ha na-anọ were judge matters
spiritual matters of that home. So now the eldest living male of the family, like otu anọ na bem. Eziokwu nna m agbara m anyị dat na ọ bụrụ na nna gị ka nọ ndụ ma ọ bụ na ọ bụla gị nwa diọkpala ngwuru i wee chọọ ime ihe gbasara ndị ichie jee nalụ permission from ya nwa diọkpala wee mee ife ị chọrọ ime. Ọ bụrụ iwu na ọnwa diọkpala ahụ ga-eme ya kama ọ dị mkpa na ịgwara ya onye go ahead. Maka ụfọdụ n'ime ọ na-ebidokwa nyewe excuse. What if the nwa diọkpala is a pastor in church? What if the nwa diọkpala doesn't give a damn? What if the nwa diọkpala nke a ibe nwa na-akọfusi akụkọ nwanne oke na ọlụ dịlụ n'ọbụ o n'ijere n'afa afa wee sị uje enye ndị isi oke iwee na-anụ ụlọ ijekwu nna wee nọ nna ahụ pastọ na chọọchị fa ijekwu ya isi ya nna do n'ijekwa ọnụ n'afa n'afa afọ asị gị na gị merụ ndị ichie ife dị otu a igwe o wee sị o gaa n'iru gaa mewe aka m adịrị ya ahụmefe arụsị ahụme nke ọkọwa ihe ọ na-akọ ijiri aka gị ịga mee ya bụ ife ma ị bụrụkwa nwoke. Nwaanyị anaghị eme ife ndị ichie. Asịrị m nene ashị m nene nwaanyị anaghị eji aka ya eme ihe ndị ichie. Even if there is nobody in that family to do it, nke nwa bụ nwaanyị, you must not take the laws into your hands. Just hapụ that time emenia. Mana nke nwa bụ nwoke o wee bụ na ọ bụrụ nke nwa diọkpala mana ị hụrụ nwoke na ngwuru ahụ o wee waa n'afọ na gị merụ ndị ichie ife ị na-edere ime bụ jekwunye nwa diọkpala all responsibility gwa ya na-ekwe ihe asị gị mee. O wee sị ụkọ eri usi ebe anụ apụọ ndị na-efe arụsị Holy Ghost fire Jizọs gbukwa gị. O wee gbachaa ya ihe ya doziri gị bụ ibigola ana jezie kpụọ. Igbo si na ọ na-abụ ozu biela anị ọkpụọ by the virtue na-egwago ya ibigola anị jezie mee gịnị kpụọ gazie n'iru gaa mee that time ị kwesịrị ime ihe awara gị n'afa gazie gaa mee kama na ịwa ịga onye ọjị ahụ wa ya nyawa onye ahụ jụrụ na ọya na ọdụ aka ya dụọ n'ife ị na-eme ya atawa na dị ọjị ada anụ ahụ igburu nye eriwu nne orikwa ma na ụmụ m abịa ebe ka unu si ọ na-eso ezi na live video nke tata na-eche wita anya gị anụ anya njọ gị anụ these are my pretty princesses so yeah ụmụaka m my beautiful daughters nke a my first daughter mụ na Shimso ka na-esha. These are my beautiful daughters. I nọ na live video na-esha anya gị ka na-afụ gị ụfụ ndo na nwere obere oge ọ ya akwụsị mụ na shi nke ọ pụtara ịbịa me ọ na-agawazi ka m continue ụmụ ọda dị ya ngwa gbajiwenụ oke ọ nna m ọma iwe pụta gawazie mesha gawazie. So as I was saying, once I gwagoro nya bụ nwa diọkpala ọ sị na nya ama mme gaa n'iru gaa mee ihe ị kwesịrị ime mana ọ bụrụ na o kpete jọs ihe na-edere ime ihe awa gị n'afa na gị merụ ndị ichie igokọta ya inye ya ịnọdebie ọgbara ojee n'okwu ana maka na ọ n'okwu ana ka a na-anọ ejikwa ndị ichie
aida na okwu ana ma na obi fa ọ bụ na ha na ụnụ nwere obi ndị ichie onye ọzọ obi ọnụ nwere pozishọn ebe a na-ejikwa ndị ichie ebe a nọrọ ebe ahụ mee if na ọtọ ọ bụrụ na okwu ana maka na ndị ichie nọ naanị onye nwa dị ọkpara ọgbọzie jee n'okwu ana ha wee nọrọ ebe ahụ wee medo ihe niile wee kpere wee tidoro gị ọfọ. You understand? So otu anụ aka mana ị bụrụkwa nwaanyị wee n'afa na ndị ichie na gị jee merufe ife ihe ejegba nna o ma ọ gbadi ọkpara nna o ma ọ gwa onye ọbụla na famili gị bụ nwoke ewee narụzie onye ọdụrụ permission si ya na ihe dị otu a ka a ya eme so onye nke ahụ bụ nwoke ewee nọdewezie gị ewee mee ya ọgọ n'ime famili ya bọtụ nna gị ma ụmụnne gị onwe ha onye ife omenala doro anya onwe ha onye chọrọ ige gị ntị. You can even go to your uncle nwanne nna gị as far as ọwụ nwanne ọwụ the same ụmụnna ahụ kwa maka na ọ the same ndị ichie ka ha nwere ka ọnụ ncha nwere. You can go there ịghọta ọ bụrụ na nwanne nna gị ahụ na-eme omenala ị gaa there anọrọ ebe ahụ ị nọ na nke ya mmedo nya ihe anyị kwesịrị imedo. Cheta na ị bụrụ nwaanyị ndị ichie wa gị n'afa mebi na-enugo di jụọ nwa dibịa na-agbalụ gị afa kedu ndị ichie na-awa ọ n'afa ọ ndebe nna ọkọ ndebe di gị. Ọkwa mgbe ụfọdụ sef ndị ichie ikwu nne awa mmadụ n'afa ndị ikwu nne awa mmadụ n'afa ijejesi erufe ite like nke a m mere mbọsị a m gara ụlọ mmụọ ọ ndị ichie ka m ji esiri ite mana ọwaghọ m na nwa onye gbatara m ya n'afa ọ jos m fụtara m ihe kwesịrị ka m mee nga mee ya and since ya mechaa that time ụdịka agba blessing that have been flowing from that my journey to ikwu nne m my mouth no go fit talk am. Both spiritual blessings, material blessings in so many ways. Eziokwu ka m na-agwa gị ife since it was like 2 weeks ago na Kangalia. Since that day a lot of things have been happening, beautiful things, the blessings of Ikwunne. Shy. You know, all like this, whether my dibia baloma or again or not, I'll go once in a year. I'll go once in a year. Gani you couldn't negotiate on this share, then you couldn't negate. Egawa Bolano, Conano, or go de ubulable. In where you go bulefi. JSL feet. Kahana goes you. But you must not neglect in the benag macaron for a BC. Nke ikwu nne ga at least once in a year. Ị ga me mananke benage. Nwanne inwe ike ịdị na-emeri ya emeru fife every month. Ife ọbara na-eme ya. Mana nke ịga ọfọ ọjị nkwụ na ihe ndị ọzọ o kwesịrị iwe every day something. Ịghọta ị na-aka na ịga ọfọ normally ịga ọfọ anyị na-eme everyday bụ zuzugbe niile mmụọ niile so gị ma nke be nna ma nke ikwu nne ma ikwu nne nna mmụọ ebe niile ịgbara mgbọrọgwụ fancha niile ka ị na-emere ife ka ị na-agọla ọfọ kwa ụbọchị. So onwe ha mmụọ na-akpọgharị ibie as far as all mmụọ dị connected to you nwa mmụọ na-emere gị ife ọnya ka ịga ọfọ ụtụtụ ji wee bụrụ ife ọ bụ. Ịghọta mana ọnọ nke igburu anụ mana ya dị specific na mmụọ dị otu aka na-egburu anụ o wee bụrụ ya. I hope someone learned something today. Any more question n'ihe gbasara ndị ichie then agwago nge nwoke nwekwa ike jee n'afa ụmụada be nna ya wee n'afa na-eje egbuolu fa anụ. Ị nwekwara ike jee n'afa asụ ugolu ewu je egbuola ana be nna gị ana ndị ichie the same okwu a na-agwa ka nna a na-ekwu okwu ife okwu ana be nna gị ahụ. Nwanne
ịbụrụ nwoke o wee na ịpụọ n'obi na ịnụ na nwaanyị na ịpụọ n'obi inwego obi nke gị kabalụ ka ịdọ okwu ana na bewu kabalụ ka ịdọ okwu ana ewurugoro nwa dị ọkpala wee na nna gị adịghị m omenala na o nweghị okwu ana ma ewuruzikwa anything kabalụ gwa ya si ya nna m achọrọ m ka anyị nwee okwu ana na be ya. Let us raise a family altar that speaks for us. Maka na ngwa nwa dị ọkpara ịma mpụ obi na ịma mpụ obi na obi be nna ya awụ obi ịghọta so ya ịgbazie nna gị na ya etikọzie aka wee mee ya dọọ have okwu ana na be gị. I keep saying it. Don't joke with okwu ana wee ebe a na-ebi okwu. O nwere ike ife esi wee sikarị ike ife esi wee sikarị ike ewo nwere ọjị n'okwu ana be m ebe ni ewo nwere ọjị jee n'okwu ana be m wee godo wee waa ọjị ebe ahụ that particular thing ji mee wee waa ọjị ahụ will be solved maka na ebe ahụ gbata nzute mmụọ niile ezumezu m niile ebe ahụ gbata nzute fa o wee na dịpụ obe mbụ nnọọ nke talụ n'aka asị he na ife nke a na afọ ife emedia ewo ngolo ofu nnekwu ọkụkọ tinye ya ma o mebigoro ofu nne ewu nne ewu eji egbuju anyị ewee deru ife ọma ewee na-eme anyị ewee dị ile na-amịpụta ife ọma ewo ngolo nnekwu ọkụkọ nnekwu eji ebi okwu wee jee di ya ana m ahụ na okwu anabe m anụnwa setụrụ cases of akogeri setụrụ cases of uke setụrụ cases of so many things nwere ike ime gị mmadụ ị na-agbagharị helter skelter gburugburu ị na-spend money ị na-ewesi money asị uke asị weta ego ka eje asị na eje kpochiere onu eje asị ọkwa na ikpochi onu adịla mma kama ana m agba that na most of the reasons iji eje n'afọ ewest ego n'aka ndị dibịa can actually be settled n'okwu a na be nna. Yes, it can actually be settled there. Asụ weta ka achọrọ aja aka oweri ka ekere uwe ka achọrọ ekere uwe ndị amoosu ka emebiere uwe ọgwụ nwanne ịfụrụ nke ọgwụ most people na-alụrụ ọrụ imebiri ọgwụ onwe ka nlụ ọrụ imebiri ọgwụ na-ejena n'okwu ana jekwa okwu maka na ana be anyị ana ụmụnna anyị ọmụ Ubuofe ana Ezike ọmụ Ubuofe mụ na-enye nri you understand nna m ubudo ọfụma na ọmụ akọ hafere ya n'aka and o nwere ife eji amala ana be anyị ana Ezike a na-agba ụmụnna ya asị na Ezike ana nsi nya ka eji amalụ that's ụmụnna anyị Ezike ana nsi that is to say na onye ọbụla na-agwọrọ Ezike nsi na-waste time asị na onye abụ nwa Ezike ị na-agwọrọ ya ọgwụ ma na-agwọrọ ya nsi you are wasting your time because o nwere ihe ndị gboo merụ na ụmụnna ya that na ihe ọbụla gbasara nsi ma ọ bụ aja unless ma ọ gị nwajizi aka wee gwọta nke na-eme gị mana aspanọkọ mmadụ gwọọ n'isi gị datenụ ndị gboo merụ na is automatic to neutralize that poison or that nsi ọgwụ ọ dị na by and ọ dị enshrined na agwụ Ezike ịghọta ihe na-ekwu so when na-alụrụ gị ọrụ imebiri gị ọgwụ na ọmata dị ọgwụ agwalụ n'isi gị nwanne ọgọdị na enwere m ike sụsọ jos enwere m ike were sụsọ ofu nnekwu ọkọ were ya ọjị na nkwụ jee n'okwu a na ebe eni si m ewe ngwa ana Ezike ya n'ọkwa n'isi onye dị otu a ka m na-emebiri ọgwụ a ka m bịara ịbịa mebi ọgwụ na asụsọ ife njiwa ọjị a na nkwụ a na nnekwu a nakwa uriom tinye ya uriom
na tata anụ aka ọgwụ a na-adọ nseke n'isi onye a na-ebe ewe m nọ n'ebe a gudocha gbuo onye awọ gụwa ọjị tụọ nkwụ gbuo onye awọ nnekwu ahụ tido ọfọ gbam nwanne whatever be the source of the ọgwụ that day ka ọ na-ana n'iyi ana siri ike ana dị ile gịnị ka eji ewu ọgwụ nwanụ kwa na ana ka ewepụtakwara ya nwanne ihe na-agwa gị bụ na most cases most things na-eme gị iji agbagharị helter skelter a waste millions and hundreds of thousands can actually be resolved n'okwu a na be nna gị maka na ebe ahụ ka ike niile dọ na be nna gị nọ mana ihe na-adịghị eme anyị bụ na anyị na-ahapụ ya bụ ife ahụ dụ anyị na-anụ ụkwụ je na-achọ nke dị n'elu o nwee nwa mmanụ ofu mma ya nọkọtara otu anụnwa jewalụ obodo oyibo kọntrị ebe mmadụ amahụ ọ nọzi anata for years nwoke mmadụ wee nọ na ihe iri uju o wee nọkọta otu a wee jee na be ofu dibịa wee jee gbaa afa gịnị ka dibịa gwara ya mee dibịa wee gbe si ya ngwa ya jee golu uriom golu ma gbacha all the items golu uriom golu ọjị golu nka golu nka golu nka golu nka about ụzọ ife ise jewe n'okwu anabe jee kpee ya ikpe na nwa ya ahụ ya ọla ya anata onwe ha gwọọ kechie merụ nwa ha jọz achọrọ jọz na okwu anabe ya ahụ ka o jeru wee medo ihe ahụ dibịa ahụ gbalịa mechaa ya ebe ahụ nwanne okwere izu okwere ọnwa nwa ya ahụ kpọwa na fon kpakpa ọnata aka ahụ ji ebe ahụ ha ya ndị ichie kunie njem je chọwa nwafa ọkwere nwafa dị ewebutere ha dị case na ukwu anafa fa wee kunie je chọwa nwafa je release ya ebe ọ nọ gbanata ya nwanne most of the cases na-eme gị iji agbagharị ebe na ịkpahọ na ala wee na-akpa n'ọfọ ịmahọ ntọala ị na-agbagharị na-ewest agba m ọnụ ego ahụ na-ewest ya nọ m ya enidiri m ego ka m wee mee ihe dị mkpa I need money. Knowledge a na-enye ụnụ is worth millions and billions of naira. If this knowledge I keep dishing out here, you cannot quantify it with money. Maka na ọ na m nwere somebody like me ebe 4-5 years ago na-atụnye m ọdị ka alụ a na-atụnye ọnụ today, I wouldn't have wasted millions of naira for nothing. For nothing. A na-agbagharị kpurukpuru na be dibịa na-alụ ọrụ ka ọ na-asịsịrụ ewepụta m ego kwụọ alụchakwa ife n'ebe na ebe ọ na m nwere somebody like me that is talking to me otu a si agbụ ọnụ today, then I wouldn't have made so many mistakes I made. Because m mechara chọpụta that na most of the mistakes I made ihe mmadụ ihe kwesịrị iri gị like 10,000 naira maximum, you would eje waste 500,000 naira. When the 500,000 naira send the army, can worry me if I don't. Stop wasting money. Raise your family altar. Do ukwu na bel. Go up nwoke no go nwa epu go obi do ukwu na bel. Onwe ka nso osi wee dụ n'isi ma ọ n'isi nwunye gị ma ọ n'isi nwa gị ọbụla ije n'okwu a na-okwu bi okwu ife a na-eme.
Emeka anọ m ihe ikwuru. Onya ka nji agwa ndị mmadụ. Ọ bụrụ ịdị na-efegharị from one dibia to another. One of the secrets that will help you in spiritual journey, bro, have one or two trusted spiritualists or dibia that is speaking the same language with you. Ọ bụrụ kwa nke wa onye Igbo, isi na dibia na-alụrụ gị ọrụ onye Yoruba, entirely from the entirely different tribe and culture. Have one or two, maximum two dibia. Do whatever it will take to gain the friendship of that dibia. Yes. If Ezinwa Anaedo I follow, I have helped to raise many families, many crumbling families, businesses, and so many things, even without charging them a specific dime. Because of what? My friendship, which they have gained, they have earned. And they earn friendship, they earn. You don't force it out of people. And you earn it by kindness. Ọ bụrụ na dị mma gị na dibia abụọ ntị na dibia alụ ọrụ gị ọrụ nya na ego ga-aba ya aka. Ntị na dibia ya emerụ gị ife nya na $1 ga-aba dibia aka. Then you can never befriend that dibia and you can never befriend his agwụ. Maka na ichi inwete dibia, befriend the agwụ ya. Befriend the agwụ ya. Imani inwete dibia. Maka na agwụ dibia. Some people are just too selfish and self-centered. Ana m agwa maka ịchụ aja. O nwere atịkụ ndị n'ụtụtụ a gbasara ịchụ aja. Many people may downplay aja. Ikwu okwu maka aja anya ha ejewe na ịkpa ibu jeta na mmiri, ịkpa ibu bupụọ n'ezi ime nke a. You forget that little things that matters. Little things. Na-egalo, for example, na-egalo somewhere to get a service, a particular service from person, when you render shadow service, you watch your where, then my aka will something in the person as a tip. Tip is aja. Giving tip. When then our money help tip. Ni no kataro otu anu ashat ya dibia inbox because send go that account number. He send the anya dibia 5,000 naira, 10,000. Na we go lodge wala awuge. Just for you and your agwa. It is a tip to the dibia, and it is a way of gaining people's friendship and the favor. Oh, when then I'm here. Oh, I can work at an on a share. I'm using my shadow corner be at 2 years ago. I'm telling you things that will help you. It's not for me. But I'm telling you some little things that people have done to gain higher favor from people. Higher favor. Little things that matter. Nto ka bia as no I sow seed. Ka I sowing seed ka ha gbori ya. Mana ọwaja. Maka ndị grow that my article. Nature no about ekwo dibia ogwa ka ọlụ kpalụ fada to nnukwu aja si eje doy na mmiri. Oh man, all those big things. We neglect simple little things at our fingertips. Always some people that now they only keep benefiting from dibia, but they never give out a dime to appreciate that dibia. Oh, and that they have been benefiting from Ezinwa Anaedo teachings for months, for weeks, for years. Manahano katabu anandofa. See Ezinwa send the area account number. They got the 1,000 naira where go lodge wala. So one whereby dibia don't benefit anything from you, do you expect that dibia to work for you free? You are not serious. I see no of them again ganab. Friendship on our mobile, gaining people's friendship
gaining people's friendship. WhatsApp aka na-achụ aja. Give tips. Help people. Surprise people with gifts. Aja. The other day, I got bank. Because I don't like carrying a bank because of I got bank, especially a bank in there where I got bank here, I put it on the line, nature more better. So that day, I just got to renew my some things in a bank. So the attendant, the person that attended to me, many people were there. But I don't know what just made the man. It wasn't yet my turn for him to attend to me. My name is Akajiọfọ. The man just knocked to Akunia Matia Kasemo, hey, Namunya my Yaquam, go attend there to me. I say, oh, Yaqua, or Meshalami Osbo, everything perfect. And say, thank you. Maya Kanaba. What put the ego? Ego mano yezu there for lunch. Yeah. And say, take this for your lunch. He was so surprised. Even on the none about none a line about. I was like, I swear, Ton Shane and then Ton on edge, well, maybe nature. Sometimes like this, surprise people. No matter how poor you are, you have something to give out. You have something to give. Gaining friendship. The guy gained my friendship by that act. Come, let me attend to you. And then I have to reciprocate. Why not give and take? Melum can mail again. Imegodro ogo no onye adi appreciative. She nora more so nya oge kenege. They will find ways to also appreciate you in even unexpected ways. If I talk about mama no nya na more so nya na she nora more so nya me appreciate than the person to appreciate me. Because someone call nya no we me appreciate. We call man WhatsApp aka like that. Mana more try appreciate mmadụ n'ife omel more na the liberal. You understand? So we bụrụ nya ife dị n'ụwa aja ka a na-achụ. If you want to survive in this life, ị ga na-achụ aja in many ways. Ị ga na ịchọ ka ndụ gị dịrị gị easy going. That act that man meru aka otu a jump one dekwu na line o matiaka say oblokwa na mo ma the person amahomia. I don't know am. In fact, since Lagos nata obodo I don't tell am okuma amachana na bank e ga me anything. I don't know the man. O just matiaka say mo mana ama m ihe merien o mmụọ so mmadụ and ihe a na-agodosi n'ọfọ. Let me be favored by both men and women. They go along. That's why I go for every day. Bless yourself. So the man never had no more anything. Man, I'm wow. That connection. Man, it tell you where me and I have to reciprocate. Oh, more fun the journey ben na buisi. Just like yesterday, I book me sim. If never na buisi. The person na bu me sim more for that which I miss you to another. You hold your business not 400 naira. More for that na which I miss you to a 1,000 naira a year. I see me a change for it is aja. It is steep. Aja cob. Ogo no nya email. As Lord, thank you, Nkete. When they don't, let it not bother you. Makana, follow.
onwe ha job na ị chọrọ that it must return to you. If they are must a job na ị chọpụrụ you will leave now because you have it is something that it is a principle that cannot fail. It cannot fail. It will. No, it cannot fail. A job on nature must return to you in one way or the other. You woke up. You would it. Even if not return not to you direct or return not to Omoge. Man, all got buried. Okay, I'm more for on and jab by Jabiso to Anua. Washa and Emaya. Oh, I'm more for on my call on my alpha. The Arabia Bisi. I go on for a mother Nakado. I jump the person up. We say, I'm going to kill you one day. So I got my macana bole going near. What a whole we see. Fasten, but I thank you, and I'm another. I Jacob. I can find any money and a quoquajo to Anua. So see if one nature will you bloom one more a packer if a japan and mini more book one is. There are many ways of a charge. You got a new only not to free and a heart torta, no why no. It got to free the way torta. Ajana zondo. Ajana zondo. Ajane wuzo. Aja na ewepụ ihe isi ike. So owe abụrụ ya. Owe abụrụ ya. Ndị dibịa ya emerụ ya agbaghị eziokwu ọma. But are you ready to appreciate? Are you ready to pay the price? Just like Ezinwa Anaedo is telling you. Are you paying the price? You should know where if you're free. Don't think that the knowledge Ezinwa edition out here is completely free of charge. It's not free. Nothing is free in this life. I got my that even the breath, oxygen is not even free. I can just say that now the air is free. Air the free. Refuse to give out your carbon dioxide. Can mark you as meta air. Meta oxygen. But don't give out the carbon dioxide inside you. Can mark you as with oxygen. And one it is sacrifice. It is aja, not sacrifice. It is aja that sustains existence here. You get something out to get something. So, I have to stop here for today. You know, see, Libya is after money. Why won't there be after money? You know, you work when I was in any. Oh, no, Bobby, on gold all year. You know, put your rent in a gonya. Can we mail or man? I couldn't go dip your neck and a category to another. Well, send the alpha. Just to appreciate them. You should not also son adibia or go on ego bayaka. If you are this kind of person, then sorry you should be ready to be wasting money. No also so until adibia balo ya famo or no nya ego bayaka. Sorry you. Nothing goes for nothing. Obno so son adibia I render service to you bona ego abaya ebe abayaka money meri ife. You are getting it wrong. And you shouldn't expect magic from the dibia. One for charity work. Aba my na japlopa ajadu creature from charity. And ajadisha from sacrifice. I have to stop here. Thank you for joining me today. As Mama Kamela. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary no men are Igbo.